dị oke mkpa. Biko na-atụsa n'ozi a na-atụsa n'ozi okwu m chọrọ ịbịakwu ebe ọ dị oke mkpa. Tag adịbụ ndị Zion niile, tag kwuorụ m ndị otu gọvanọ na-achị mba Anambra Prọfesọ Chukwuma Soludo. Unu mara okwu nke m na m adịghị asa anya were ekwu ya ma m chọrọ ikwu eziokwu, ana m ekwu gị otu o si wee dị. Anyị fụrụ ife merụ na nga ọkpara ebe nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi ji eje wee jee mee ekpere. Agwa m unu na nke ikpeazụ ka m si wee kwadozi nke ikpeazụ abụrụ ka m si wee kwado bifo, mana akwadokwara m ọfụma, mana ka m si wee kwado nke ikpeazụ mgbe nwere onye mfụrụ ilu, nwere onye mfụrụ otego ntabara afọ amụna m n'ime afọ. Biko na ọ bụrụ na ị na-anụ ife nnekwu, achọrọ m ka ị dee na ị na-anụ ife nnekwu, biko na apịla ọf ka ọ na-ala ibi enu. Achọrọ m ka vidiyo a si izie na enigwe, achọrọ m ka vidiyo a si izie na enigwe. So onye ọbụla na-ebe a share the video and click love and like. Achọrọ m ịma mmadụ one click go love and like. Achọrọ m ka vidiyo a si izie. Unu mana okwu m ana m ekwu otu o si wee dị. Enwere onye mfụrụ iru ya wee mepee social media, enwekwara onye mfụrụ iru ya wee kwụsị. Anyị dị 49 ebe a, so mmadụ topic go love and like, enwebe onye share this video. So gịnị ka mụ na unu na-eme? Ajụrụ m ajụ, gịnị ka mụ na unu na-eme? Unu ịpịrị ọf otu a be problem, iche the program be problem. Ọ gịnị ka mụ na unu na-eme? Onye ọbụla n'ebe a na-ekiri love and like, biko onye ọbụla asị m every single person nọ here, ma ị gbara agbara nze asị o, ma ị fọrọ agbara nze n'anya, that is not the problem. The problem bụ onye ọbụla n'ebe a na-ekiri love and like. Anyị enweta love 50 here before m bido page a nwere problem. So ọ bụ na unu emeri otu a Facebook ya disturb ya, anyị nọ n'etiti the program. I wouldn't want that to happen. Chọrọ m ka ife dị otu a mee. So biko na onye ọbụla n'ebe a, sọsọ mmadụ ịtọ, sọ mmadụ 10 na kirie ya, sọ mmadụ 10 nkịtị kiri go love and like, mmadụ 10 out of 50 people. Anyị na-agbaga ka anyị na-agbada agbada. Onye ọbụla n'ebe, every single individual kiri love and like, ejiri ego eme ya, ejiri ego eme ya. The fast unu mere ya, the fast am bido ọ data gị na bọọlụ. I have already paid for internet for 1 month. You go to your data. So learn how to be appreciative. Even chọrọ ikwu ebe a dị very very important. Ọ dị oke mkpa. And the man at this morning, and one time for negative comment on the comment section. You are free to expose your ignorance to our people. I'm not going to entertain you. You are free to comment. We are not wired in the same way. Our families is different. Our society, I grow the different. So the way you are going to be reacting to this video this morning is none of my problem. The only thing click love and like. I ebido na Governor Chukwuma Soludo. Yes. Owe mgbe gọvanọ anyị bịa wee jee mba America wee sị na ndị na-egbu mmadụ na baị kọsọ na ndị a na-ejide n'ọfịa na baị nọ 99.9 bụ ndị Igbo. Yes. People mapụtara mba ọ bụrụ ife okwu, ọ sị na 99.9 ndị a na-ejide n'ọfịa bụ ndị Igbo. People mapụta kanta ife okwu. But enwe one question nsị ka njụa. Enwe one question nsị ka njụa. Kemgbe anyị nụbara ndị Fulani bikonu. Afụtụbem video ebe ndị Fulani ebe ejidechara ụfa. Ndị nna afụ bụ just few. Afụgo m the number of ndị Igbo ejide karịa the number of ndị Fulani ejide. So my question bụ, ominizi na ada ejide ndị Fulani ejide. Ndị Igbo mfugo ndị polisi jide, akago ndị Fulani mfụrụ ndị ụfọdụ jide. Ifụgo ndị Fulani fade ebe ụmụ kịrịkịta ụsụ na mara ebe esi wekọta mmadụ na-abụ. Mana mgbe a ga-egosi ndị Igbo ejide, feruo efere ka ebe 7-8. So my question bụ, ọ na bụ na ada ejide ndị Fulani n'ọsọ ndị Igbo ka a na-ejide? Achọ nkuru zamajụ na comment section. Ka anyị wee ma ya continue this one, ka ya rapụ that topic. Because mụ na onwe m confused. I'm confused. Ọ nwere kwa ụbọchị, ọ nwere nke anyị fọrọ pass man wọpụta. Kedu ndị dị ife afọ wọpụta? Fanche niile tụrụ atụ bụ ndị Igbo. Nke anyị na-afụkwa ndị uwe ojii na-agbapụta tụrụ atụ ndị Igbo. So my questions is, ndị Fulani ya na-abịa akpa mkpamkpa, omini na-ada ejidefa. Maka na anyị jikwa anya anyị fụ ebe fa na-emebisi ife ndị mmadụ n'ugbo.
anyị na-afụ ebe fa na-akpọrọ efi na-ata dị ka ọka ndị mmadụ fụ ebe fa ma ji aka fa na-apọpụta akpụ n'ala fa pọpụta akpụ fewụrụ mma na-egburisi akpụ ndị mmadụ tinyere ego wee kọọ ka efi taa. Akpụ na abụrọ gị kọ ugbo abụrọ gị nwe ikporo efi baa na ya efi na-apọpụta akpụ ndị mmadụ na ịzọpụta akpụ were mma gburikọcha ya kịrịkịrị. But my question bụ ka esi ka o si wee bụrụ sọ ndị Igbo ka nna afọ a na-ejide karịa these people. These people are the invisible. Ajụ ka nna ajụ ụnụ ụmụ Igbo onye ma na-apịrị ọbụ ka ọ na-ala ibi enu. I finish nke anya mkpụ na nke Ebuka Obi fọrọ m Ebuka Obi ya gbatụta Akwa Okuko wee basia na general topic wee kpokọọ ya. But achọrọ kwunu sagodi m this question. O nwetugo vidio ifụrụ ejiri efere ka ndị Fulani 7 once n'ọkọ ọnụ. Ọ bụ na o nwego enidi m the video. Ọ bụ na o nwego ebe ifuru ife otu a nwanne enidi m the video. Ama mụ na ọtịbe na akọwa. Ọ bụ na ifu tugo achọm ka isi unu agbara m nkịtị achọm kwunu na reply to my message. Ndụ ajụjụ achọm kwunu na azam ya. That is the only way Facebook will not disturb us this morning. Maka ọ nwe ebe nneje. Anogo m na-achịgharị mmụọ si ogini na-eme. Ogini na-eme. Enwere ndị ga-abụ na fa ma aja ife, anyị na-ejidefa, ndị ọzọ ma aja ife afọ ejidefa. Ka ọ gị na onwe gị ọ na-ịtọkọta etukwurugo na chee dị tii na-eche. Ndị anyị na-afụ n'ugbo ndị mmadụ na-emebisi ife akọ n'ugbo. Kedu ndị dị ife afọ? Gịnị mere anya fụbere ebe ejide ife? Nwanne ọ bụrụ yes, send the the video. And ọ bụrụ nwere the video, no need isi m yes. The only thing m na-work with now bụ evidence. Achọrọ m iberieve any black man ga-abịa na social media bịa kọọ rubbish without any evidence. A sị na ife anya ụba so no private jet enye nwoke ka esi wee buru baasị Nnamdi Kanu ma ruo tata enwebere onye sendịrị m video ebe ife anya ụba kwuru ya. Mana ndị mmadụ so na o kwuru ya. And asị na o kwuru ya na social media. Onwere video dị na social media n'aka adịrọ. Onwe mgbe a sị na Tiwa Savage jeje kwụọ ndị mmadụ ụgwọ ka ederitie vidio niile wee ebe nwa mere ife dị otu a. Ife abasị ndị nwee dị vidio na fon fa ka nwee vidio na fon fa. Vidio ọbụla pụta na social media, even vidio na-eme kịta nderitie vidio kịta enwe ndị gbanye skim rekọd na-erekọd dị vidio na-eme kịta. So nderitigo dị ebe a kịta those ones gbanye skim rekọd ọ dịgo na fon fa. So vidio ọbụla mmadụ wepụtara na public ga-adịgide nwere ife megide ka ofuo efuo. So all the things I need the video ya anyị need anyị need go ka a na-afụ the video. Oge erugo mgbe ife ọbụla anyị ekwuru I need the evidence. Ọ bụrụ na onwere ya by video ịkọwala ya ụtọ ya esi wee jụ ese ka e wee jụta the thing. The number of ndị Igbo anyị fugoro ndị uwe ojii ma ndị nche na-akpọ ọtara anyị akadị you can compare it with the number of ndị Fulani. My question wee bụrụ ọ na-adị ejide ndị Fulani nọ n'ime ọfịa. Ọ na-adị ejide fa ọfa mecha fa na nke a bụrụ ya ọ dịrị unu azam ya gosi m those videos ka je na nke Ebuka Obi onye ma na-apịrị ọf ka ọ na-adị ibie ịmụ eruo na nke Ebuka Obi ndị Zion ewere ọ bụrụ cotton board dị too small fa nwe iji wee gbacha ntị fa ụfọdụ ga-eje gbututu ukwu isi buru mkpọrọgwụ isi nwee na ntị fa wee tọchapụ ihe nefe na ntị fa ka unu were ife agbara nzere ekwu mana agbara nze akarịghị egwu unu aghọta. And ịmụ ife njiwe bụrụ ejecha agwụ mana mmadụ respond to anybody bịa ime video bịa kpọọ m afọ okwu anything about me ma ndị na-ata gị ma gbara nze ikwu no okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ ọmụ abụ ndị Igbo ọ na-abịa nyecha ụmụaka ndụmọdụ ụmụaka gbagharịbazi enwe onye nyere advice na-adị happy n'ụwa enwekwa mgbe ọ bụla i nyere mmadụ ndụmọdụ ọ na-ewute ọnya ahụ ị na-aghọta. So ọ gbara nze adịghị respond to anything. Ọ bụrụ na enwe onye n'ofu ebe na-achọ emecha na aka ọ bịa nwata na Facebook agbara no I will never respond to you. Anọgo m 4 years na Facebook na-eje 5 years na-eje 6 years. I don't respond to people. O nwere ka isi wee jụọ m ajụjụ adị mma I might ọ na ịbịazikwara ebe m na-eme vidio oru m wee tinyeru gị arụ m na ga akpa ya ka nkata. Agwara m na Evangelist Ebuka Obi bụ nwanne anyị bụrụ onye Igbo nọ na mba Eko ebe a na-akụtusi ife ndị mmadụ wee na-emefe ụka. So na ọ bụrụ na enwere ndị akaụntụ Ebuka Obi ga na-enweta that it shouldn't come from me.
on one condition. Na Ebuka Obi etinye ọnụ n'ife gbasara our forefathers. Because Ebuka Obi nọrọ mgbe amụrụ our forefathers. So he dare not get that side. Every other thing on the way with Jesus and Bible is none of my problem. Because ọ nọ na mba Eko. Ebe afọ ọ nọ wee dọkọ crowd adịrị izi. Ọ bụ na ọ dị izi ije mba Eko je mee una na aghọta. Mana ọ ka wepụrụ anyị ọnụ n'ife gbasara our forefathers. Because our forefathers is 100% better than me and you. Our forefathers is better than Ebuka Obi. They better than more. They better than everybody. Can call one you very simple example. Ngaji Ebuka Obi ji eri nni ogori ya n'afịa. Ite o ji esi nni ogori ya n'afịa. Gụnwa ga-abịa ebe wakọcha ọnụ maka na arụ adọrọ ngaji iji eri nni igori ya n'afịa. Ite izi eri nni igori ya n'afịa. Mụ na onwe m tukwu ebe akọ nke m n'ụtụtụ a ngaji nji eri nni egoro m ya n'afịa. Ite nji esi nni egoro m ya n'afịa. Our forefathers survived on their own. Fanwa ji aka wee rụpụta ngaji fa ji enye onwe fa nni. Fanwa ji aka wee rụpụta ite fa ji enye onwe fa nni. Fanwa na onwe fa ife niile gbasara fa ji ebi ndụ. Fanwa ji aka fa ewepụtara ya onwe fa. Fa enwere time o ife ndị obodo ndị ọzọ na-akọ. So here I compare onye survive on his own. Ya na onye na-survive na mesi ndị ọzọ. Those two people can never be the same. Onye wa na-apịrị ọbụ ka ọ na-adị ibi enu. 75% of our young girls eshie na nwa. 75% of our young girls eshie na nwa. 95% of our young boys enye na nwaanyị ego ka o chie nwa. Ọ maatụ ebe a ga-ejechi nwa. Enwe ndị na-ewetebere ego nye mana fasigo na enwe onye mma jee n'ụlọ ọgwụ dị otu a je mee ụmụ nwaanyị 75% echigo nwa. Ụmụ nwoke 95% anọghị ebe a kparụ nkata ma o weta ego ka ejechie nwa. Our forefathers anụrụ fast virgin. So nwere gbasara fa n'ichi nwa ma ọ bụ ime anything. So if on that side na fa ka mụ na gị na mma. Our forefathers gwara anyị na ife amụrụ amụ ka ife agwọrọ agwọ. Ọ gwara anyị na ife amụrụ amụ ka ife agwọrọ agwọ. Ị na-aghọta? Our forefathers gwara anyị na ife amụrụ amụ ka ife agwọrọ agwọ. Tata ndị Bible believe na ịgwọ ọgwụ. Ndị Bible believe na ịgwọ ọgwụ amaka ya ịgwọ ọgwụ ibute ike, ịgwọ ọgwụ imekwa nka. Mana our forefathers gwara anyị na aka aja na-ebute ọnụ mmanụ. Na akpata na anwụ erie na ndo. Ife niile fa na-akụziri gị bụ ife ga-eji your strength and time wee mepụta. Enwere mgbe fa ji akụziri gị otu ihe esi wee konukọ ya ekonukọ. But tata ndị dibịa na ndị eze nwanyị na-akụziziri anyị the fastest way to make money. Maka na ọ da arụ ọrụ. So if we want to wee compare our forefathers, fa dị 100% better than me and you. Our forefathers enwere ebe fa je, they survived. Be 120 years. Then when we care that I'm on Abamu, on a Germany, I'm on Abamu. But on a Germany, over the mother. Our forefathers never tried, they survived. I love more with Amonia, do Tago Buffalo. One day we can come and such a love with Amonia Buffalo. The nature is not better than our forefathers. He couldn't survive in a buy. He ran away. They sent him one Buffalo. Our forefathers never ever. Fano na befa aba afọ na akọpụta ugbo enwe ka ugbo mmadụ si wee ruchuo ahịfịa ife ka mmadụ 5 eje n'ugbo a tatatata ekiri ya nka eruo next week nke onye nke ọzọ IV eju ebe a fe eje ebe a finish ye ụlọ ga na-echi mmiri ịgbọkọ mmadụ one ma one aba ọfịa bute achara butecha ife niile dozie eru gị n'ụlọ gị. They always come together wee na-achieve ife na-eme. They always come together na-achieve ife na-eme. So everything about them, they perfect. Everything about our forefathers, they perfect. Unu na ya for a very long time na-ekwuru maka Ebuka Obi. Unu go nwu n'eziokwu, ma ọ bụrụ nga go nwu n'eziokwu. Ime maka ife ọ na-abụ ife gbasara our forefathers aka. Once Ebuka Obi na-abụ ife gbasara our forefathers aka. Como onye bana lapị aka. Kidnapping a na-eme tata na-ebu ndị mmadụ na-aba ọfịa. Our forefathers emere. Mmadụ ga-eburu mmadụ ibi aba n'ọfịa. Si family with 20 million. The idiot na sisi with 20 million. Since ọ pụtara ọkata 100,000. Ọ maka ogwu egbe.
ọ maka ogbu egbe ọfụzi onwe ya na osika akafa na-eji enye ndị mmadụ be sometimes etinye na agbari n'isi 20 million a na-ekwere na-abara ọnya mba na-eti efe ka o nwee ike inyere ọnya fụ na-edebere gị ọ dị so easy ịkpata 20 million iwee buru egbe n'ọnụ ọfịa ọ dị so easy to ịkpata dị 20 million iburu egbe n'ọnụ ọfịa ịmata na street iburu mmadụ ibe gị gbaba n'ime ọfịa aka na-ekwu gbagbuo elu na ndị famili ya ewetara ego our forefathers emere ife dị otu a anyị na-eme ya tata but our forefathers emere ya ọtụtụ ụmụ nwaanyị na-akwụ n'ụzọ onye ma na-apịrị ọfụ ka ọ na-adịbe ọtụtụ ụmụ nwaanyị na-akwụ n'ụzọ ego one n'abalị a ekwuo ma aba moto anaghị adị our mothers before our forefathers emere ya na fa mara nwoke bụ na fa nụrụ di n'ife wee mee fa ma ife na-aza ngana bọtụ tata ama menwezụkwa nwaanyị dị 18 years na-amabeghị nwoke amara ma ga-afụkwa nwaanyị dị 18 years na be anyị kịta na-amara nwoke so kedu ka ị ga-esi wee were onwe gị wee compare those people oge gboo enwe ji isi wee gbuo mmadụ by mistake o ma ọ na ịmụ ụma ada egbu gị n'ala Igbo a na-achụfu gị achụfu bịa anatakwa n'obodo ọzọ 30 years or 50 years achụfuo gị n'ala obodo fa chọrọ ịgbasa ọbara gị nwụrụ anwụ n'ala Igbo be anyị a ga-achụfu gị achụfu a ga-achụfu gị achụfu so gwazia m ọ bụrụ today you are making sense you decided to listen with your brain today you only decided to listen with your brain today because I want to go Christianity wupu buru unu so the people I na condemn our forefathers ji wee mekwa nka gịnị ka family our mothers bụ virgin tata ama mmekwa nwaanyị bụ virgin ụmụ nwaanyị kịta na-echi nwa our forefathers echiro nwa mba ka anyị na-compare kwa ọ bụgodị okay ka anyị gwegode yes na fa gburu ejima ka anyị accept yes na fa gburu ejima one my question to you bụ ejima nọ na family gị family one ka ejima nọ eji ike amụ ejima so ka anyị gwegode na egburu ejima ife dị ka ebe 100 ị na-eye amaka na olu mana ka anyị gwegode 100 ị na-eye ụmụ nwaanyị na-echi nwaanyị na-ewu iki ka dị 500 enwe one doctor mmadụ nye m na mbịa nwa game kpọrọ m na phone so mụ ya wee na-ekwu o wee kọwara m na mgbe nwanne wanga eji wee tụba ime ọ marọzi ife ọ ga-eme nsị asụ obere nwa dị ka ga-echi na nwa ọ sị na mmadụ onye chigo nwa mgba n'aka na enwe one doctor ga-enye m nọmbịa m kpọgoro dị man ọ dị man si dị man na mmadụ gwara m ife dị otu a na enwe m evidence n'inwe ike ịgbatụ m mmadụ onye na-abịa echi nwa na nke gị ọ sị m agbara nzọ na ọma akwụkwọ amasị o si m na-ede ọ na-achịrọ mmadụ nwa ka ọ kpọọ ya mmadụ ịtọ nsị na ọdịchọ ife ọ na-ekwu sị m yes nsị asụ onwere ka o si adị ya na arụ sị m na mgbe izuru enwe ka o si adị ya mana kịta enwezi ife ọ na-adị ya gị chekigoro ọ bụ na ochiro nwa ị na-ede ịtọ so gbakọgodo ị na-emu ntu ị na-eyi nwa n'ochiro so ọ bụgodị na afọ faras gburu ejima one dị na famili gị ejima one ka ịmadị saịdị nke unu so ejima one ka ọ dị ka afọ faras igbo to compare ụmụ nwaanyị na-echi nwa tata but every time I am not to those people aka every time I am not to those people aka every time I am not to I nwere ike ịgwa m that bad thing our forefathers na-eme m na gị emerọ tata our forefathers ada ala nwaanyị because na fa na-anụ na beji so onye n'aka anụbeghị nwaanyị alala nwaanyị nwaanyị n'aka anụbeghị di ka bụ virgin fadọrọ n'oke ọchịchọ fada ezuori fadọrọ giridi fadọrọ ajeros fadọrọ anya ukwu ife ọbụla fa nwere zuru fa aka na-erikọ nri ọnụ which na some of us witness ya mgbe anyị tolite but tata envy jealous ogbugbu ajọ ife karịa so otu ọmụ na gị na anyị kwesịrị ime ya ọnụ na-akọ anything gbasara our forefathers ọ bụ na ịnụ ọna nwaanyị nwunye gị ọ bụ virgin ọ bụ na ị ka anụbeghị nwaanyị afọ ịla gịnị mere na ịnụrụ ya but your forefather nwaanyị izizi o jekwuru bụ nwunye ya our forefathers enwe ife dị ka single mother ndị single mother na-enwe nke a bụ nwaanyị ajadu tata single mother single mother nọ na be na increase every day enwere ka ị gafee 10 buildings na be ka single mother ya lady ebe in the next 20 years single mothers nọ na be ga-adị too much obeziokwu ka ọ basị mgbe ị na-eto nte single mothers one ka ịma ka anyị wegodi nke anyị witness gụwa na-ekiri m na comment section mgbe ị na-eto nte
imefe na single mother nwaanyị ọbụla ifuru nwere nwa aida na di ya nwụọ na mezu o ji agba nwa sọsọ ya na ọ bụrụ na fasere okwu mpa gị na mma gị osere okwu your grandfather osere okwu your grandfather osere okwu tata gịnị na-afịa anyị nke ife okwu were nwa don't mind that man is an idiot okuru nwa na-akpagharị then if the person kụ nwa na-akpagharị ọ na-akparị our forefathers why na your mom mụtara gị kugide gị with your father tụrụ ọnwụ ewere ofu onye n'ime fa but tata single mothers juru everywhere. Kedu ife na-ebute ya? Some men ekwesịghị iji okwute wee tụbara nwaanyị ime si ya jee wepịa nwaanyị jụ ọ rapịa gbafere. Some women feel na ịgbakacha ọnụ maka na edigoro nwe ka ime ịgbakachabazi ọnụ ime ọsị mali you because na ọ tụbara gị ime ọ wee rapụrụ gị nwa gbafere. Ya mere single mothers ju eju ebe niile. Ị ma na nwanne na nwanne na-anụ nwanne tata? Do you know that na ala Igbo? Nwanne na nwanne na-anụ nwanne na ala Igbo tata. Nkọwarụ gị ya na atụrụ ka ọ na-adị ibi elu. Nkọwarụ gị ị na-ayị again the girl ị na-aya mara nwanne gị nwoke ọ mara your family ịtụbịa ime si ya je ewepịa eme gịnị ya so okwu ijebere onwe gị o jebere onwe ya. Some women atakụ nwa n'aka amara ebe the baby father nọ. Onye afọ kpọrọ gị na ọ bụ ihe dị ka onye ofu obodo afọ ọ kpọrọ gị afọ ịmara ma obodo a ka o si ije mbekwu n'obodo a ikubezie nwa foto nwa ka bụrụzie nwa family gị echi the man na onwe nwe ike jee another place jee mụọ nwa ọzọ enwe ike megide ụmụaka na-aba akọnet ya n'uwe onwe fa. Do you know that na ọ na-eme? Do you know that ọtụtụ ụmụ nwaanyị enwere kọntaktị the man tụbara ime fana the man adịghị ekwu okwu na fon fe ekwukwo dịka the person fụ nwa fa agwa the small boy or the small girl na mpịa anwụọna. Ọ na-eme na ndị Igbo, ọ na-eme na ndị Yoruba, ọ na-eme na ndị nsị ma ndị Igbo. Geenụ ntị ka m gwuru enwerezi ife dị iche ụmụ nwaanyị ndị Igbo taa na ụmụ nwaanyị ọda steeti. Mgbe ụmụ nwaanyị ndị Igbo dị iche from ụmụ nwaanyị ndị ọda steeti agana kịta mụ na gị na-ekwu enwere ife dị iche ụmụ nwaanyị ndị Igbo na ụmụ nwaanyị ndị Edo steeti, ụmụ nwaanyị ndị Delta steeti, ụmụ nwaanyị ndị Yoruba enweghị ife dị iche. Mgbe ife dị iche agafego ọ bụrụzi kịta mụ na gị nọ Ghana nne na-agba achawo na Ghana bụ ndị Igbo. Ghana Burkina Faso nne na-agba achawo bụ ndị Igbo. Ebe ụmụ nwaanyị ndị Edo steeti na-agbakara achawo bụ n'Europe. Ndị nwa African country na-ịgba achawo bụ ndị Igbo. Ị chọọ ịda atụọ ya kpọọ onye ọbụla ịma nọ na Ghana si ya biko ụmụ nwaanyị si Nigeria wee pụọ nọ na Ghana na-agba achawo kedu ndị fabụ. Kpọọ onye nọ Senegal si ya ụmụ nwaanyị nọ na Senegal na-agba achawo from Nigeria kedu ndị fabụ. Ụmụ nwaanyị ndị Igbo. You can't even doubt it. Ụmụ nwaanyị ndị Igbo kpọọ ndị be anyị nọ na African country jụọ fa this question ngwa aga sifa ụmụ nwaanyị nọ na Ghana agba achi kedu ebe fasi agbago ndị Igbo. Ị gaa na Burkina Faso, ị gaa na Mali, ị gagasị ụmụ African country niile ọ ndị be anyị jụrụ ebe a ife na da emebu before. Ife na da emebu before. Ụfọdụ ga-ebu ya wee nata bunye enyi fa nwoke ụmụ nwoke anọ n'ofu ebe nọ enyi nwoke nwere ike nwee enyi nwaanyị ọzọ o bunye nke a ụtọ ka esi ebusasị ọya. The number of onye ogiri n'anya ọcha dị na be anyị na dị too much. Ọ dị too much. No na ọgwụ pụtazi a na-anwụ ọgwụ. Ije ebe a na-eme test onye ogiri n'anya ọcha agwa gị mmadụ one a na-afụ bu ya ị na-ede emere ife gị tii n'ọbọ iwere likedo onwe gị. Agwa ije ebe a na-eme test onye ogiri n'anya ọcha agwa gị the number of people bu ya a na-etest every day bu ya iwere onwe gị tii n'ọbọ. Mana ọ na ịma na a na-anwụzi ọgwụ kịta onye ifọdụ ihe o ji n'aka. Ụfọdụ ibu ya nwụrụ iyi. Okay, enwere chọrọ vidio mmadụ sendere ihe mere na TikTok. An Igbo guy ọ dị ka ọ na Amerịka so na ọ ga-anaba anyị na ka ọ je tụọ ụmụ nwaanyị igbe rigirigiri na ọ chọrọ ịmụ nwa na Amerịka na ọmụọ nwa na Amerịka na aga naanị ya child support na ọ chọrọ ịnaba anyị ka ọ je tụọ ụmụ nwaanyị ime gbogbo. An Igbo guy pụta na TikTok na-egwu ya live na ọ bụ ife a na-akpọ godiga na ife ọ na-edi ga-adọrọ mma. O soro onwe ya so ọ na-ekwu ya with impunity. Then the same person echi ga-abịakwa gị na our forefathers na gịnị. And ọ sị na o nwere ike iyi nwaanyị nwaanyị ọka wee nwee ego na nwaanyị ọbụla ọ ga-ayị ga-aka ya wee nwee ego. Kaba na Igbo gị anyị ọ na-ekwu open news ọ na-esi ezo. Enwere ka ọ bụrụ ụmụ nwaanyị be anyị nagide gị ego frustration baa ya isi ọ na-abazi. So ndị Zion unu ga-agba Daddy unu Evangelist Ebuka Obi ya focus onye na beside our forefathers. Let me handle that.
Because na enwere any being na agagwa mana ị na-ebi a good life carry our forefathers. Mana ị larụ nwaanyị na bụrụ nwunye gị. And our forefathers made it because ọbụna family ka ezotofa si anụ virgin. My father knew my mother as a virgin. My father knew my mother as a virgin. My mother may even answer what about my father. What about my father? My father borrowed my mother. Bani muno. Call Kutaru Wisi and Noya. Where could you my mom and drop me? My wonderful mom. Give one awake in back at her. A car no panadi. Ibu veggie. There. Go on and work no bunke wake. A car no upon one you. Man, need these veggies go mad on the money. I'll never be pretty leaky. And when you wake up, all these veggies go more 7 on board on a buying back at this. Say, man, I came bump out of what to be one you veggie. Then nothing the veggie, maybe mother and I got a news over on your veggie. Mananke, na mother mother na you, man on your veggie, if you do to another. My friend, welcome to this veggie mother 7. And the process with so many people this veggie are different. Then the same people got reputation about our forefathers. If we for one you veggie. Chineke bukwa gonu no eju esemi we veggie. Chineke bukwa gonu. Ibu bia una ganu. Mana mother dey egwu here this morning no. Mana mother Chukwu bi na igwe ogade a na-akpụ na ana. Enwe onye na ebe a na-abụ virgin den ọ bụ virgin. Sizi akpa nwa ya. Enwe nwoke na ebe a jekwurugo nwaanyị si na jekwurube nwaanyị. Sizi spam ya. Kwa ebe onwunu gu n'otu a. I'm not here to joke. Anya bere bi igwe egwu in any way. Unu ga dey comfortable na akpari our forefathers. Women are know with their dignity as a woman. A man na jeje no nwa na bro virgin be very big risk he take. Do you know that? For a man to go and marry you a woman, obu no bro virgin, that man dey take that man a very big risk that man dey take. In my even as a woman me to go different men and yeah different style with different size. He wasn't in a general such a woman. He man a big risk he dey take and doge. He man agent to go abagamburu. Don't you know that? A man, a woman, a man go. A woman wake the run, or me side that, or men etiti, or men akoko, or men ambada, or men ambago, or motua, or mecha rapia. Nana another guy, ya, nkafu men, or menana, or men akoko, or men fedotua, fakose, on your zadia. And where if I can make it? Marakuyo mebu. Mwe fega mege ya mu dukore ebe niile. Ah derege mana ede ne for so. Una na wata. Iwe jeje no the woman. Kedi for the ki ga me no wa. Ki we satisfy ya the woman. Can the woman we man ibu dia. Acho ke ko warum. O yi ga ebuka. Ife ebuka na ami no onu. O yi onye nka. Ife onye nka na anwu na ala. Oyo onye nka if onye nka na-eteki ya na out na na-egote gasịrị so many things. Oyo onye nka if onye nka nwa na akwa na iko. The same woman ka go aga gide otu a jekpotazi anụba. You are taking a big risk. Ebuka Obi kwuru ya. So this one I'm not saying it on one daddy Ebuka Obi kwuru this one. Ebuka Obi kwuru ya. But our mother say na go abu nweke isisi jekwuru ya. Onye mere ụmụ nwanyị just 3 minutes 4 minutes. Imama ke ifo otego fa mebero. Otego fa mebero. Nya me yeju afu wan. The man can now last and the red. Ye. Ota ka o mebe. E virgin inu ayo me even answer 100 or me even answer 100 minutes. O when informer. If o bring me you are happy. You happy ah. Just see again they very happy. O wan Ebuka mego na aka nni. Chijoke me na aka afọ. If anyi me na etiti. Uje na me na etiti agbakọchazi ife niile iwe buru onwe gị wee jeti na such a thing. Kedu ife ọ dị gị ga eme the woman ka ọ tụ ya n'anya. Some ọnwa nwaanyị gwara m sị m na ọ na-abụ nwoke ọ na-afụrụ n'anya na-eme ya ife nwa ọ pụta ọ na-eche maka nwoke metere ya ọfụma ka o wee were ya wee allow the person ka ọ na-meditate. Do you know that ị ga-anọ nwaanyị n'elu ọ na-eche maka another man.
Or now imagine no another man name the thing. Do you know that? On that and that. And they are for two Quran they go about our mothers. I have side in Kum Weke. Because get outside in Kum. We are going to men's side. Because all the Naka need not get me. But to that time, our mothers our fathers are not for bano. Kuzieri otu esi eme ifewa. Ife ọ bụ na ime dị happy. O tesi ebe a tesi ebe. Nwanyị your wife ga-etupụrụ ahụ. Onye bara na apịrị ọf ka ọ na-adị ibe share the program. Nwunye gị ga-etupụrụ ahụ otu akịta. Hai. Ọ bụ na mgbe mụ na Chijioke na anyị. Hai, na that guy. That guy really understand the body of a woman. The way that guy used to touch me here. A married woman tukwana. Echi otu another man si wee metụ ya aka. Patrick darụ nwanne m nwoke ga-ego si ada. Oh, Tanzania ka ị nọ. Eme ihe abụọ nje Tanzania achọrọ m ije mụkadụ afọ ebe Zanzibar. Otu kwuru ana na-eche. Hai. Ọ bụ na mgbe mụ na eze na-akọ na that guy. Hai, that guy understand the woman. The way that guy talk to me with respectful and all that. Hai. Otu kwuru ana. Hai, Chibuzo. Hai, na Chibuzo. That guy understands a woman. I want to call up and have a gift. He doesn't joke with me. A married woman. Oh, I thank her from this man. So go about the man. Can you find the kiki? He will meet you. Able will go such experience from different men. Over the king actually made a bag I can even high or imagine high. If I know Bemuna. Obona mgbe mụ na Chibeze na anyị metụ Chibeze aka na odogwu ịmanụ oge na nwoke nọ Chibeze nwanyị gị nọ n'elu akwa ụmụ nwanyị nwere ike isi na ife a na-ekwu basị they know that what I am saying is 100% true. So gwazia m onya ka iji wefu divorce everywhere. Nya ka iji wefu divorce and divorce everywhere. Abịa n'aka nke ụmụ nwoke a married man no nya na nwunye ya bi n'ụlọ enwere ụfọdụ nwunye ya na-eche nji akwa ọkọ nwunye ya anya n'ala ụnọ mgbe mụ na ife mara anyị na ọda agịra ala ya kwụchi ala da agịra dị egwu nwunye akwụkwọ ya n'iru ọ na-eke nwunye ọ naghị imagine ala onye ọzọ ya na ya yiri mgbe ma enwike nwunye na-eyipụ akwa for stretch mark. Hai. Ifenyinwa. Alụ Ifenyinwa arụ ya bụ na akwa. Nwere ife dị ka stretch mark na alụ Ifenyinwa. Hai Ifenyinwa. Akwa onye nwunye agba ọtọ n'iru ya na-eche nje akpa. Na imagine about another woman. Mba njọsụ na-agba gị ife dị iche. Our forefathers na mụ na go. Na-egekwa m ntị o. Man ya na nwunye ya yipụ akwa n'iru ya. Only for stretch mark na aka mo no gwa mo ni ki ofu ai Ifenyinwa da gere ya alu ya no aru ya bụ na kwakaru ya si onye na-afụ nwunye ya gba ọtọ enwezika ya na nwunye ya na-emezi ife nwa ai nwanyị a dị etiri mgbe otu o si atọ ai ụlọ m na mgbe m na nke iru na ife da gị na-eti na mgbu ya ai ka oge esi na alekacha gị na alụ ai nke iru ya na nwunye ya nọ n'elu bed ya na nwunye ya nọ n'elu bed ya na nwunye ya nọ n'elu bed onye gift che ka ikwu bọka ikwu bụ nke bụ eziokwu chee nke ekwu nke bụ eziokwu kwara eziokwu gbagbu na agba na arụ ọ na-eme ka ọ na ọ da eme na-agwụrụ the reality of life na-agwụrụ ife na-eme n'ụwa people na imagine about another person ma fa na mmadụ na-agwụ iko nke ikpeazụ n'ụwa ahụ na gị nọ tata ịmakwa that mba na abominable na your family house your home gị na nwunye gị nọ ị na-eche ife gbasara another nwanyị your wife na-eche ife gbasara another nwoke. Our forefathers emeri ife dị otu a because na onye ọbụla fa jekwuru fa na onye afọ na end ya ifu hai ọbụna mgbe mụ na Chizoba na anyị ka dịka eze awụgoro m enu ya hai zigwudo aga na awa n'onwe ya gwogwo
takiri egwugo onya na munye ya no ne feel the same way to esu wonu we menyi weke na so ofu nwanyi ka mo na yi na Nigeria niile so nwanyi ofu nwanyi ka mo na me boyfriend and girlfriend na Nigeria niile so esoro munu we bi ndu munu bi ebu na ebi eba so munu na abro ofu na side ha. So all these things our forefathers emelia so get that chief of our forefathers be get me yeju we for mother be dey go our forefathers onye na be of ko na dey bi imo ko na enu nwanyi na abro virgin be very big risk ke na chi take imo mado ne gago that place with different ways so give one onwe gi ana agba gị na ị nọ 20 minutes ị nọ 2 seconds rituo na amagharịsị ka eje nwa rubbish ichuru onwe gị ajụjụ why o ji bụrụ sọsọ ụmụ nwaanyị na-akụziri ụmụ nwoke ife ya nwa nọta aka n'elu bed mgbe ji fugoro eme na ọbịa na social media na-akụziri ụmụ nwoke ụta ọsọsọ ụmụ nwaanyị every time you are complaining your husband no dey last for bed have you cook ginger with pineapple for him ife onye nke ọzọ mapụta maka ụmụ nwoke na-ada anọta aka n'elu bed na the other room ka na abịa maka ụmụ nwoke na-ada anọta aka na the other room weta chọwa shop bewa egolapụ tinye n'ime ya were ọkpa ọkụkọ tinye n'ime ya sie for 30 minutes gbanye ya na kọp na-ebunye ya ka ọ na-aṅụ n'ụtụtụ ọbụla ụmụ nwaanyị na-akọ ife niile na social media ịtụkwuru ga na jụ onwe gị why a woman ife ọ na-akụzi bụ ka nwoke ya esi wee nọta aka n'elu bed gosi gị na ọ nwerozi ife a na-emefa na-atụfa n'ọnụ ife a bụ ebe fa nọ meeting ka na ụmụ nwoke taa ada anọtezi aka fa chọzi ụtaba ga esi wee maka ife favugo different people so kedu ife ọ dị ka ị ga-eme such women ka ọ tụfa arụ otu a nnọkịta ichie eje nweta rọbichi ka nwa maka ewu man na-abụ veji otu a nnọkịta eje nweta rọbichi ka nwaanyị wee sị na m esika ọnwụ ife menwe ike ime enwe ife menwe ike ime agwara m unu open adị m ezo onwe m ezo otu ọ bụla esi metụ ya ọ dụrọ gị mma that is your business adị m ezo onwe m ezo I cannot come and kill myself ebe ọ bụ na ime to go different people come ike so ịchọ ka m gbuo onwe m everybody's strength will not be the same those people even is stronger than me so you have to manage me that way or ijebere onwe gị as simple as that. Okay, check and jog ajụjụ enwe ajụ nche ejigo a woman jeje yi obi kubana na-egonye moto na-arụrụ ya ụlọ the same woman abịazi iyi gị nwa ị nwere ego igoro ya moto na-arụrụ ya ụlọ ọ complain maka ịrụ ụlọ ịgbagharịba ebe ihe eje bute ego ihe eji wee rụrụ ya ụlọ ka ebe ị gbara nkịta ka ibute iji ego ihe eji wee rụrụ ya ụlọ iji ego ihe eji wee rụrụ ya ụlọ ha maazị na mba Amerịka nna ụtụtụ ọma iji ego ihe eji wee rụrụ ya ụlọ ọ dị same way ka ọ bụ ụmụ nwaanyị na-asị you cannot satisfy me ịma ndị family tisigo your strength and those people family to ga the same some of those people are nwa n'ọgwụ are you ready to do that so otu anọ ịbịa ka m bịa chebe oto mmesi wee satisfy gị oto mmesi wee nwanne asị ọ bụrụ na ibe virgin anything na ọbụla nyere gị ị ga-adị oge ezuru gị anything my strength buto oge ezuru gị maka na ọmụ na gị na-erizinu ya mana ọ bụrụ na ime go different people bịazịa ka m bịa gbuo onwe m no onye nwe ka nye unu simple example ihe eji wee ma any girl yahoo boy yigo those yahoo boys fayicha nwaanyị iyi ada woman gịnị ya survive nwe yahoo boy na-take ya out gotere ya handbag 2 million kpọrọ ya gaa Dubai kpọrọ ya mee nke dị otu so iyi bazia ya ọ na-ewezi igwe ịchọzịa ka ịgba mbọ ma na ị ga-agbata iwejele your family land maọbụ iwere gị ije eme business je gotere ya akpa mana ọ bụrụ nwaanyị na-ayịbe yahoo boy before enwe ka isi wee gotere ya nwa ife 2000 ọ dịja very happy oh darling no maka gị nwaanyị yahoo boy dị igo mepere m ya business gonye ebe azị na ahịa 500,000 ma nke 1 million emecha anya na guy so okwu iwe je tinye isi that place iwe pụọ na-abata wee fe ebe a na-ele enwe ke fe ebe a na-ele aba Uncensored aba nwe ebe a na-ebute na UK Uncensored UK amakana ụmụ Uncensored
A handbag for women 20,000. Handbag for women 26,000. Don't miss it. Akwa bagam. You know got side that. Ibia you go off 20,000. Another oh baby yeah. On an area. And there are Gucci. And there are Versace. And there are Louis Vuitton. And what I've heard there. Away. It took Louisiana name. Upon Afun in Tacha. We go this girl out. My phone we wanted the money. Why is she not appreciative? Why would she be appreciative? Onya na egotere akpa 1 million, ka igotere akpa 20,000. Ọ na-agbaga agbago ka ọ na-agbada agbada. Ajụ ka ka na-ajụ ajụ. Ka na-ajụ ajụ. I'm talking to you. Ana m ajụ na ajụjụ. Kedu ibu nchọ ka mbe? Onye riwagoro ọnụ. Onye riwagoro ọnụ. Otu aka ọdụ ụmụ nwaanyị ụfọdụ jee na ngadafe riwagoro ọnụ side ahụ. So otu ị nọ ị na-asọsọ oge ka ndị ọ ga-ajụjụ ịmadụ isi na ụmụ nwaanyị na-akpatara ba iji alapụ ụmụ nwoke kpọta afa n'obodo Igbo ọpụpụ ụmụ nwoke nọ n'obodo Igbo esi ozi ike ikwu iko ka ụmụ nwoke nọ na baanyị. Yes, agbapụta ụmụ nwoke 100 na baanyị kpọpụta ụmụ nwoke 100 na ana bekee ndị nọ na baanyị aka wee kwa ụmụ nwaanyị iko karịa ndị nọ saịda ọmụakwụrụ ya. Agbapụta ụmụ nwoke 100 na baanyị kpọpụta ụmụ nwoke 100 na ana bekee. Jos ana-aga n'ụzọ bụrụ na ka esere eche Jos ana-aga n'ụzọ afụ nwoke ajidia ana-aga n'ụzọ afụ nwoke ejidia ejide 100 na ana bekee jide 100 na baanyị ọta nwaanyị ndị nọ na baanyị ya aka wee perform karịa ndị na ana bekee. Ịma why kemikal unu na-edu n'obodo Igbo ndị nọ na baanyị esoro unu eri ya. Anwụ na-acha ndị nọ na baanyị hit a na-eme farụ mgbe ọ bụla hit juru farụ hit a na-akwasịsịfa hit a na-eme gị ebe nke ihe ejekporo jaket mmadụ 100 boje onwe gị mgbe ọ bụla yiri jaket oyi na-atị gị iri jaket gịnị ka ị na-eri ijejegoro superhon ọkụkọ azụ otu 2 weeks ijegoro ọgwụ ịma na ọbụla na ọ kọrigoro ọkụ ibi elu wee tụbi ya data ime n'ọgwụ ka ahụ efe ị na-eri obezekwu ọbasị efe ị na-ata ha many months ka a zụrụ efi a ajụ ka na-ajụgo efi ị na-ata ha many months ka a zụrụ maka na ndọchara azụ efi 3 months gbaa ya ọgwụ efi ala gbogide m egbuo oyi na-ata. Onye nọ na baanyị ka na-erigoro fresh something hit na-agbụ ya na-agbapụsị ụmụ rọbish niile na-apụ na hit nke gị hit ọgbanugodi. Enwego ndị n'obodo Igbo 20 years hit agbabeva. Do you know that? Enwego ndị n'obodo Igbo 25 years hit echubefe arụ for one day. Even the summer time anwụ na-acha fada eme ife ike o si na ya adịpụta ọgara steeti jee na moto ya kpakara m ọba moto oru ebe ọ na-eje ọpak ya oritute mecha ife ọ dị ma ọba moto ọ nata ya adị tupụrụ anwụ na-acha no hit. Mana onye nọ na baanyị ọ bụgodo ebe ọ na-eje ka ọje gbagoro m orue hit agba ya n'arụ. Ị nazi ya baanyị nwaanyị nwere enyi nwoke na baanyị na-azụ ya nzori ije kpọta ya obodo ije ọrụ 8 hours ụfọdụ rosi ara na fe ekonukọrụ mini job 2 hours n'ụzọ tupu fe anara oyi adị. Ụfọdụ jecha na ana fe ekonukọrụ 2 hours job n'ụzọ ọ bụrụ 10 hours anata ya adị saa alụ nwaanyị akpa ya aka na fe nwaanyị na-esisi akwa iwom the next thing dị na-eruzi ya ife izi ya gba nwunye gị n'isi ọ bụrụ mgbe m nọ na be anyị ifechibu ụzọ na-azọ m ifechibu ụzọ na-azọ m ifechibu ụzọ na-azọ m ọ na-ege anya ebe ị nọ ọ na-eche gịnị ka ọ dabara n'ime ya ife ana bekee odinere oru ụtụtụ osugide iru like this oru ụtụtụ osugide iru like this obeziokwu ka ọbasị obeziokwu ka gịnị m ntị ka m gwunu ya ịma na ya ọnwa ife ndọcha ji wee ka anyị mma ndọcha na-efe esi ya ji mana anyị bụ ndị ojii mgbe ọ bụla anyị na-alafu onwe anyị ịya afụ nwe kasị ga gbara nze stop saying that obeziokwu ka ọbasị. The question bụ ife agbara nze na-ekwu obeziokwu ka ọbasị lapụ nke ije nọrọ a na-etukwu ma na oredi obeziokwu ka ọbasị ajụ ka nna jụ obeziokwu ka ọbasị ife ụmụ nwaanyị nkịta na-eme ma ụmụ nwoke
If you wake up or Grebo is well if you put a command or I went in a week. If you wake the 90 years, our forefathers said, okay, can you get you? Our forefathers now the 90 years, you have one, in fact, one. Wake only the 90 years start a kayazo mwanyazo. Ajoka na ajogi. Mbesta wata no mfa na papa na ala puo mfa ama mfa mwanyi nda. Kita as single women na compete with umwanyi na ka anu be before. Isi single man afa chedu godi na akoko umwanyi na test bere man test godi marriage man fa wan ya survive ya faju. Ababagi abarante mechionu imadi ife ina-ekwu yeri ama ke ko si ada asị ngo mothers cherugodi no na akụkụ ka ụmụ nwanyị na-eto ezibe nweke mama fa ya handle marriage hey why you ekwu ife ihe eti single mother imadi ife na akọ down sit down shut up mana eziokwu since you have tried and failed allow others to try too. Ipute na compare our forefathers anu my mother as a virgin. Genwa kita Ebuka Obi square na anu virgin. And unu maboro onwunu Christian. Bible sere ge enu anwanyi. Bana tia na ya do obuno virgin gi wolo kute tugbuo. Kedo ya da tia ka itinye ego ngwe chapter word na Bible ge je go. Bible sere ge na enu anwanyi obuno oburo virgin. Gi wolo kute tugbuo. Ya da tia ka itinye ego ngosi ge ngwe chapter word na Bible ge je go. Mana ina anukwu uno. Anya da just kwasa da ina anukwu no. Ebuka Obi sikwa anya anu zunu. Adikwa ka nchetakwa no akwa ife Ebuka Obi kwuru. Ebuka Obi si ife nweke megidego gini ka ị na-eje ebe ijeme. And eziokwu. Oh, you disagree with me nna. Can I be no way disagree with me? Ko wara m. Maasi, gwa me ebe no way disagree with me. Gwa me ebo. E mara onwe ife na agwa ụmụ nwoke. Mụ na fa na-ekwu na phone. Enwe so ụmụ nwoke na akụziri. Enwe WhatsApp crap sọsọ ụmụ nwoke na ebe a ndị n'obodo Igbo chọrọ ịghọta otu afa ga-esi wee na-anọta aka n'elu bed. I always educate them. One, unu afọ brochu unu na-ata n'ụtụtụ. Ose anụ unu n'iyi. Ife na-ata brochu nke ọ bụrụ once in a while. Ife na-atakarị bụ atụ. Ifuru atụ osisi ba ya. That mmiri a na-apụta n'atụ osisi a na-aba eman na arụ dị very important. Onye bara nju egwu enyi nwoke one day si ya na enwere onye ọgbọ m na gị kara anyụnyụ mamiri elu mana nna anyụnyụ mamiri elu. Ọ sị m na-asị nsi oke mgbe bịa ka ije nyụọ mamiri obodo aka sị m akụkọ ma agbara eze na ejika imotu ụmụaka nọ secondary school si anyụnyụ mamiri elu aka na anyụnyụ mamiri elu ruo tata mana ụmụ nwoke nọ ma eji ga-emenwe ya n'ụwa niile nke ọ bụrụ sọsọ ịbụọ inyụnyụ mamiri elu ịma maka ịfọ atụ osisi ya na some of the things mgbaala ọzọ. If you juice, juice or packet juice unu na ahụ alama anwe mgbe m mụrụ ya agago ife niile abụ chemical ọ bụrụ juice ifuru ma nke eme na Germany ebe that na abụrụ juice that bụ chemical as a man nọ n'Europe ị kwesịrị ịgbagasịrị odo si nsọsọ ụmụ nwoke ụfọdụ nọ n'Europe gaa na ebe fa na ọkacha ọ bụrụ nwaanyị buru ibu na raps nwaanyị buru ibu gaba na-ererisi before fa na bagara place fa anywa ọ mụ na-ekwu ya adịka ịma ndụ m bụ igwu eziokwu a ndị mmadụ na-agbara ọsọ ana m agwu ya gbowa kpọta ụmụ nwoke nọ Europe ọ bụrụ kwa nche niile kpọta nwaanyị buru ibu ya dịka kedụ nwaanyị na-etinye example kịta kedụ nwaanyị na-ejiwe example kịta kedụ nwaanyị na-ejiwe example enwe ada nwaanyị mana mmadụ agbụghị afa unu ma onye nwere arụ ntị otu ụmụ nwoke nọ n'Europe 70% ga-anyụ na laps the woman ebe fa ga na struggle ka fa banye ebe afa anyụ unu ewezi n'iwe ụmụ nwoke n'Europe na America unu ewezi n'iwe na agwa unu bụ ka o si wee dị ịma maka ịfọ fie na consume the weather iwe na ba iwe je nọta small girl ịma na enyi nwoke na-azụ ya kata ya moto enyi nwoke nwere ike fego ya n'elu fan fee ya na door fee ya ebe niile ịnụọ ya kwata ya ijebe ọrụ 8 hours
ịrụcha ọrụ naanị ikonukọrọ 2 hours n'ụzọ ọ bụrụ 10 hours ịbata ya dị itinye nwanne nwoke si m pịagharị ya direct gosi na ya nwere nwanne nwoke si m pịagharị ya direct gosi na ibe na-ekwu bụ gosi ịma ndụ mba ikwu na eziokwu abụrụsị m ụmụazị ịbịa na-atụ okwu arụ ọtụtụ nwoke n'oru gee ntị enwe m ga-eme na ya ma mgbe ọ n'obodo a mana ibe mgbe m bechara ọfụ ọ wee na-aba anyị wee bata wee sị m gbara nje kọkwa m nke bụ eziokwu na ụmụ nwaanyị nọ na be anyị ụmụ nwoke nọ na be anyị nsị ọgịnị ọ sị na enwe m gara ọfụ na be anyị na ife da bọị na-eme da agaghị ihe na ya sere okwu na Germany na onwe nsị ọgịnị o wee kọrọ m nsogbu e nwere kịta bụ na anyị chọrọ ịnụ dị eziokwu. Gịnị ka a na-eri ebe a? Ife niile a na-eri ebe a from etu elu kemikal. Ịyafụ onye Igbo o jee n'ebe onye India nwa African chop jegote egwusi jegote ọgbọnọ. Kedu ka onye India si wee mara ezigbo ọgbọnọ na ezigbo egwusi African chop ihe na-eje? Kama ihe spend ego ma ewe bi from buy ijegoro ya na chop ebe a. Adị m ego ka m ịmasị ibe na ego na African chop na Germany. Ife dịka joko plantain ji o ifele otu a ya na ose no madam me nwe ose akwọrọ akwọ na-ebute from buy mana ịgba ego na fresh ose nwụrụ test ọ na-ewepụta na nri and ụmụ eji m nri egwu egwu ụmụ nwoke niile nwere ụwa enwe ndị bụ nwaanyị bụ kafa kachara ike nwe ndị bụ mmanya nwe ndị bụ siga nwe ndị bụ ife niile nke m bụ nri eji ndị wee gbara m ọya eji m nri egwu egwu so na chọ ka ndị nwe test ọ mụ ife aka na-ego na African shop ọ na normal ọ wee bi enwe m krokodil na nchọ iji wee hazi something jeka wote krokodil ya ngosu na akia ana elu nga ma na asị asị ya nga m eto ponke ta abịa na ọ bụ na igosi ọ dịka ịmụma wee tụọ ya mbọ eto ponke ta abịa ọ bụ na ka ngosi unu onye bara na-echi ya biyo na unu afịa na okorokodil na ọ gbara akụkọ a mịkpọrọ ya ezigbo mmekpọ unu na-afịa kirie ni ọfụma ọ bụkwa krokodil ka ọ bụrụ krokodil ajọ nke unu zam na nwepụ ya Facebook eme brọk wa dis video ma emecha unu afara akịa krokodil ọ ba anyị ka ozi ọ ba anyị ka ozi ọ ife m na-eri mụnụ na-adị eme ofe ife mụnụ na-adị eme ofe ife achọrọ m ịgbada na ana ebe ndọba deep freezer ebe enwere m anụ nchi furu nchi enwere m antelope enwere m anụ ewusi be anyị nwegasị ụmụ amụ kperekene ma uze ma ụmụ ife niile nke ifuru ndebere ebe a kịta na-enwe ife nchi iji ewe your people don't eat it your people ọ bụ na your people na-eri na-eri nke your people na-eri enwere m ahụ ime ahụ a na-apịa ọdụdụ ọ nke a ka m na-egosi ụlọ na enwere m ya furu otu eweta ya na be anyị gbọwa ya chichapụ ife dị ya n'afọ merụ m ya ọkpọ nkụ ọ ife m na-eri ifo maazị nọ mba Amerịka kwetara ife nwanne m na-ada eri the sentin mụnụ na-ada eri ofe ife ụdị stu na-eri bụ nweta onye ọsụ masị nchọ iri stu nweta onye ọsụ enwere ike bie onye ọsụ 8 ala m eyuzu ga-anọta ọhịa ịbịa na Germany ebe enwe ebe a na-ele bọta na-akpa ajọ nkụ da bọta na-abụkarị fat ewepụtara na anụ edebịa na anwụ nwe otu basi eme ọkpọ ajọ nkụ mana ọ na-agara ọnụ mbịa mbewa ya tii na tebụl waya m itinit ana m achọ ịdị na-eri fresh achọ m ịdị na-eri anụ ji aka enye onwe ya nne na-eri ezigbo ife ọ bụrụ kemikal a na-eri ihe so I don't see other meat ọ gị agwa m nke m eri nna are you the one that's going to tell me what I'm going to eat ana m agoziri gị fekete na-enwe argument ka m na-ege ntị nweta onye osu 8 mbie
agba je ka mbutere na ebe onye osu ko mfu ka size ya na je ka mja je ka na mbutere na ebe no ko ya no cambia mwana na gunu na da wata una afriko una prevent tinye onions e na apia otu e ifre ya ifu do onions ifo kita 8 manchi 6 onions ifo kita otu aka mmesu we kpori ya na ekwa ka ito kana mmegbu ya 8 mmeberi ya 8 ife crocodile obura ahụ ife crocodile achọ m igosi ya too much because of Facebook imoto esu wedra ya wee mia ka o wee dị otu sị m na ọzọ m na ahụ ọgwa na gwa m ife bụ crocodile awọ na enwe dị skin awa da enwe garọp don worry mmecha m egosi junior ọfụma no na egbu na atụ m ike Facebook adọrọ m enwe ike na emecha vidio kịta the next one wee na chita azụ na ife afa strike ya dị vidio chọọ ofufe kọ enwe bọta ọ na dịka abụba ọ na-akpọ ezigbo nkụ a na-ele na Dutchland mana ọ na-agara ọrụ iweta iberi ya etinye na frying pan ometụa ya maka nji eye ife ọ bụrụ mmanụ unu na-eje ego na supermarket ife a bụ chemical datụ mmanụ 100% esiro from groundnut datụ mmanụ 100% esiro from groundnut ọ bụrụ I'm making you scared unu amadrisi mma na ndị mmadụ na-anwụzi ọsịsọ apart from accident na gịnị akwa ife anyị na-eri anọ na-ebe anya dị esisi ike ụmụ nwoke one kịta ga-agba nwa ọsọ for 2 minutes ụmụ nwoke ọzọ ga-awụnye nwenu ụmụ nwoke one ga-emenwu press up onye nsọ amaka ifuru onye nsọ ana m eri ya gwogwo na-atị ya ma ọtụta nche ịta abacha unu ada afọ abacha nna-ata ka onye nsọ ji eju ya abacha na-egosi unu ọnụ unu ada afụ ka onye nsọ si eju na ya nke kịta bụ onwe ndị ojizi emere aka ọrụ mgbe ọbụla fa ga-eri n'ife buru 1 bottle juice gbajuo juice na tọmbra were na-eri nri nwanne ị na-egbu onwe gị nwanne ị na-egbu onwe gị ife a bụrụ juice ife a bụ ewetagasị efe emi isi kacha ya tii ya mmiri wetazie flavor na-eme ya ka ọ na-atọ ka banana ma nke na-eme ya ka ọ na-atọ ka apụl mee nwanne ife a bụrụ juice enwe mma n'obodo a dị ma ji ezigbo ego onye obodo a daman gwara m sị ka ọ gwa m eziokwu na ife niile adị na supermarket abụrụ juice a big man n'obodo a gbasi nje bịa this man wee kọwabara m otu o si eme juice nke ya sị m na ife niile adị na supermarket abụrụ juice oke sị m jugoro onwe m ajụjụ ego ole ka a na-ele apụl ego ole ka a na-ele mango ofu mango a ga-eji wee bute bọtụl mango juice ruo otu a maybe 1.5 liter let's say €1 something but ije gote mango ife ofe mango ya otu a ọ bụrụ €2 then after ebu ego liter 1.5 liter juice mango juice €1 something then ije gote mango a na-ata ata ife obere mango otu a sị gị €2 sekwurisin godi the thing sim ọkwa na etinyekwara ya na paket o kwụkwa pịpụrụ ụgwọ ka e wee rụọ the thing o wee dị that cheap then ofu mkpụrụ mango ajọs wọtazi ya n'elu ịya ajọs satara onwe gị agarazi ọnụ karịa juice ruo otu a tukwara na ka iche the thing dị manụ na-agwa gị bụ ịja nwa ka ọ bụ ụdị si nchi igo ma jinja ụmụ ibe ana m ego ọ na-abụ ntị maka ana m ebeju ofe na-eri enwere enyi nwoke bịa one day sị m agbara nze na ife niile a na-eri kedu izi ife dị iche mụ na ya nsị eji emu ife dị iche mụ na asị m tankị sebịa ka jee n'iro anyị na-ebe ndị mmadụ nsebịa ka jee n'iro anyị agbanye kamera ka mụ na gị gbapụ ọsọ ka ebere onye bụ ụzọ gbabụrụ eke n'ụzọ n'ọsọ ọsọ bife maka ebe apapụrụ achọ mụ na gị gba argument achọ ka mụ na gị bịa kọba akụkọ ma okwugbo okwu na ọjọọ bịa ka anyị pụọ n'iro ka a gbanyela anyị vidio ka anyị gbapụ ọsọ ka mere onye ga-ebu ụzọ wee kwụrụ na onye ga-aga aka na-agba na ọnya bụrụ onye evidence nchọ ka mụ na gị mere onwe na onye ọdatin anyị na-eri iberibe too much ọ dị isi ụmụ nwoke unu n'afọ akpọrọ nwaanyị na-agba na họtel eje side chick ọ bụrụ na wee ezigbo ife a na-eme not just na your brain
anọchọgo gị ka ị na-agba n'iro na ọgbakọ na-eru ebe afọ ime nwee sọntịdo those men na-agba side chick eje jụọ na ụmụ na-eme side chick some of you na-ehie those men na-abịa eme side chick gịnị ka na-eme ife nwa gịnị ka na-eme ife nwa ekwe side chick na nwaanyị na adị m emeka side chick mana ọ mara idman kwụrụ ụgwọ ụnụ fon iji ekiri ife a nwere ike ọ bụrụ ya mara idman gị iri gị mana ire eme side chick achọkwa m na ụmụ nwaanyị niile maka eme na asị agbara nze don say that achọkwa m na ụmụ nwaanyị niile enwere ụmụ nwaanyị na-agbasi mbọ ike jiri aka fa na-agbapụta mbọ ife fa na-eme mana m nwekwa ife na-ekwu onye ọbụla na-apịrị ọbụ ka ọ na-ala ibie vidiyo na-esizi esizi anyị adịghị erizi ezigbo ife ịma the worst one unu na-eri ifere mmanya ngwa unu na-aṅụ maka chukwu ifu ebe a na-eme mmanya ngwa ị na-ego n'afịa ahụ ịgbafere agwa ifuru mmanya ngwa unu na-eje egoro ịtụkwura na bara ya nsogbu ego esokwu m ego ma nnataba anyị nwanne ifu ebe a na-eje akwọtọkọrọ isi na ebe akwa onye a mesọ nta nwa mma na my village na-akụ nkwụ ana m eje echebiri ya na oisi mụ na enyi m nwoke anyị tara na-ekiri dịma na-esi n'elu gbadata isi dịma anya lesigo nwere ike lesịkwa ncha ọ lesịgo obere gwa gị bikos na onye idiri ego isi oke ngwa nye gwazi ego no ka igo korofa ncha ọ sị gị mba ịma why nke afọ o buzi anaghị adị ọ ya eje kụzi anya were akụjuo buta so obere ka ọ na-elesi anyị ọ nke a bụ dị n'ọma nwa na ị na-ekiri origo onye jebutu ya during the time of our fathers onye ọbụla nwere ya almost everybody nwere ya and even ndị na-enwere ya mgbe afọ people adịrọ greedy ọ bụrụ nke kwesịrị ịbụ 1 bottle ọ bụrụ 1 bottle mana tata nke bụ kwesịrị ịbụ 1 bottle emeghị ọ bụrụ 10 bottles ka ma emi sikọsị ya ifo na-atakwa dịse mgbe nke even ma Lagos steeti a na-erecha ma ndị na-ere n'ogologo ụzọ mmanya ngwọ ọ dịghị ka mmadụ ga-ata afụ je bute mmanya ngwọ elu buru ya pụta n'ụzọ lefuo ya chief price ịma ife mmanya ngwọ ga-agbagide wee gbajuo ofu bọtụ wee gbajuo ofu obere iko oke jụọ onwe gị ajụjụ ife a bụ simple question ị gafere ebe a na-akụ nkwụ ifụkọrọ obere galọn a na-edebe n'elu chọsọ obere galọn a na-edebe n'elu eji ekwe then iruzie n'afịa ịfụcha ndị recha na buta a na-ele mana mgbe ọ bụla ị gafere ebe a na-akụ dịtin ife obere bọtụlụ ekonyecha n'elu so ka ezi ebe esi enweta kwantiti ya na-eju ebe niile ndị mmadụ na gị ka m na-achụrụ emuru asị na biya adịrọ mma wine adịrọ mma na mmanya ngwọ bụ the best gaa n'ebe a na ebe akụrụ mmanya ngwọ ka ife obere ife dịcha n'elu onye na-asị why the pictures ị ka batara abata so calm down and listen and ọ bụ na Igbo onye otu Ebuka Obi wee bịa basị why did I put picture Ebuka Obi na Adaobi Ebuka Obi liriri onu nwere iwu ọ bụrụ mwa ịma onu nwere ebute na-eji ekwu ife na-ewu n'iwe ọ na-ewukwa m iwe and the comment a na-ewu n'iwe so the pictures bụ a na-ekwu maka anyị ka na topic our forefathers na anyị nwa so ị ka batara abata calm down ka iwe na-esonye n'ife a na-eme iche na mmanya ngwa dị safe mmanya ngwa adịrọ safe because greediness abago na ndụ ndị mmadụ na village jekwuru dama na-ete ngwụ tana na-akụbịa mbụso oyebu mmanya wee bata tanazia na-akụbịa mgbe ọ ga-ebu ya jebe afịa ịya afụkwa ntụtụ o ji wee si n'agụ wee bata n'ụlọ fụzie dịkwa ntụtụ o buzi esi bi ya apụ ijusi onwe ike ebe o si wee mezie ya olotu onye nwetara ego ya eji wee zụ ụmụaka ime ọ na-abụ na-eti mkpu fam unu ada aghọta nke a bụkwa ndị nọ na be anyị nwanọzi ana bekee ndị ọcha nwere taịm onye ọcha nọkọta kịta ọbịa zuo efi for 6 months anụ m na ife a na-azụ efi bụ 3 months etigiri m mkpu mbọsị m nụrụ ife si efi a sị m efi ka a na-azụ 3 months efi 4 months efi ifu efi ọ na ntị ojuma anyị ji ayobere ya na-ata anụ nke ọkụ anọ ma 2 weeks ma 1 month agba ọgwụ ruo otu anyị na-ata ị na-ata banana adịghị isi banana n'obodo a ka ị ga-ejegote 1 full orange ị rachacha ya n'ofu single seed ị ga-afụ oroma n'obodo abịa nwaanyị racha ya ịmafụ ofu mkpụrụ n'ime ya so ijusi onwe gị how come oroma mesi wee nwe mkpụ oge ọka a na-aka n'obodo a jụọ onye ọbụla n'obodo a last 2 years ọka na-amị ofu
ihe afọ ọka omie ofu na ofu nkaraba otu a ọgwụ iji si ike ifu nke dị ịbụa mana jụọ onye ọbụla nọ Dutchland ọka niile akọ n'obodo a dịsie na adị ịtọ ịnọ ofu mkpụrụ ọka otu a ofu adị ebe a ofu adị ebe a ofu adị ebe a ofu adị ebe a 4 how come ọ bụrụ kọta sọsọ ofu dị otu a no nke ọ bụla ife dị ka 1 million dị ebe a fancha niile ife ukwu ọka tọrọ otu a ofu ọka ga-adị ebe a ofu ọka adị ebe a ofu ọka adị ebe a ofu ọka adị ebe a dịsi ihe ka ome gịnị mere omelọla si gịnị mere omelọla 2 years gịnị mere omelọla 3 years isi m na ọka dị normal isi m na ọka dị and before ukwu ọka na-eto eto gbaa agba mana tata ịfụsị ya ope mpe wee buru ọka fọ n'ukwu ya daarụ nwanne ịfụsị ya ope mpe buru ọka fọ n'ukwu ya before ọka na-akacha m ogo ka ọ na-abanye mmanya eje karịa mgbe ịba n'ime ya ije karịa o kpuchie gị nke a kịta ihe na nwụzi n'etiti ọka ndị mmadụ ga-afụ gị andị mgbe ọ na-eto ogologo anyị na-aba n'ime ya ọ na-amị ofu kịta ọ na-epezi mpe ọmịa 4-5 mind what you eat nke ifu juice unu na-anwụ chemical ma ndị nke dị efirikwana bikos na ị na-ana bekee na juice fa bụ nke be anyị mma asị ka m gwa gị ife dị iche nke fa na nke be anyị nke fa bụ na ife fa ga-eji wee kụkwa dị tin ga-abụ something na-adịrọ harmful like that because ife ọ bụla akụkwara akwa na dị harmful mana ọ ma dị too much bad na arụ mmadụ mana na nke be anyị mmadụ nwere ike gbarụ mmiri gota wee kụwa juice ọ kụwa wine mana n'obodo a fa ma mgbarụ mmiri deti fa ya ejigoro ezigbo mmiri wee misi kọsịzi ife mana na nke be anyị mmadụ nwere ike jee na gota gbarụ mmiri jee misi ere onwe ya sọntị wee jee misi ere onwe ya sọntị ka m gwụ na ife o nwere restaurant mgbe m bịachara ọfụ mmadụ kpọm eje enwere restaurant ife a na Germany ebe mmadụ kpọm wee jee ọrụ mgbe m bịachara ọfụ enwe nga ya onye Arab anyị na ya na-arụ na the kitchen that day ka m gwa gị ife men anọ m one day this man jee side sink otu a mechie otu a ọ na-atọ m salad ọ wụrụkwa the same aka jee tinye n'ime the salad ọ na-atọ n'ime nnukwu efere tọm si ya were jee tinye n'obere efere tinyezie afọ wee buru ije bunye one man afọ ndị tin wụọ m akpata oyi nke a bụ na m fụrụ ya afọ o nwere onye nọ n'ụwa ga-asị m na n'afụrụ ma ọ na nna ekwu I witnessed it. Ọ na-atọ n'ugbu salad nọkọta jee n'aka were kwa the same aka na-akwọrọ akwọ tinye n'ime the salad tọọnụ ya lịa ya were ya wee tinye n'efere buruzie na-ebupụ o nwere side ebe ọ ga-eje dọbịa ndị na-ebupụzi ya todosupu eji bupụzi ya nwa anachita azụ onye nwa ada eje asafụ mana o nwere ebe ya adọbasịzi ya aka o ji wee zi imi and ife na-akwa gị bụ a very big restaurant. Ị mara na ba ya na-atụ ndị mama put egwu anya ama ndị faji wee si anya ama ndị faji wee mmiri faji wee si ije na big restaurant irizi ebe balance ya because of big restaurant ichefu no the same woman being na-esi that mama put not the same people na arụ ebe enwe go bụrụ nwaanyị nọ na nsọ ya odie ka ọgbajugo ọgbabago ozugbo change here very fast before madam apụta kpakpakpakpa ọmarụkwa ozugbo marụtakwa werekwa aka use bere onwe nwanne ogbu abụgodi ya nwanne ogbu abụgodi para yata ogbu abụgodi mpempe onye ọbụla na-apịla ọfụ ka ọ na-adị ibi enu ịba afọ ife ndị restaurant na-eme ọkọwọ those big restaurant okay ka m gwazi unu ka m pịa ga anọda ka ikida ka m pịa ga anọda kosi kida ịmụ na ọ na-abụ ịbata n'obere ebe a fụ ebe fa na-ele wine ife irie na ndị anyị nke na-ele fake Hennessy ka ije na big hotel nwere afa jegoro Hennessy ka m gwunu nke ndị hotel ka ala gbaa unu na agago mfe na research if those boys na-arụ na bar ma ndị na-arụ na store na hotels ka m gwunu ihe fa na-eme onye na-arụ na bar jebe afịa n'ụtụtụ jebe hotel n'ụtụtụ ọrụ ọgbabaga n'ime afịa goro 3 bottles of Hennessy. Listen to me, pay attention.
ana m agwa gị eziokwu na ụlọ ka nsị ebu ka na-ege ntị ka m gwuru maka big restaurant big hotel unu na-eje anwụ unu na parans ya ebe ka ị nọ na big hotel enye gị ihe n'isi nke a bụ original ndị a nwere ike ịdị na-ele fake ka m gwa gị the hotel management adịghị ele fake but if those boys na-anọ na bar ma ndị na-arụ na hotel a na-enye gị fake na ahụ but the owner of the hotel na-ebute original mmanya ka m gwa gị fefa na-eme ebe a ka si enwe ego ka anyị wee kịta na ị na-arụ na bar ịbịaba n'ụtụtụ ịbịaba ọrụ n'ụtụtụ na-ege m ntị ịbịaba ọrụ n'ụtụtụ ijide ife dịka 3 bottles of Hennessy Green Morad ụmụ mmanya agasị Remy Martins feti ya na akpa fa na ego n'azụ abịafa edebe ya n'akụ enwe ka mmadụ si wee gbarata ma mmadụ si wee sigo na ọ chọrọ 2 bottles of Hennessy or 1 bottle of Hennessy fe were that their own let's say ọ bụrụ na ọga apụtarụ tupu akwụ ụgwọ -1 that money tinye ego a n'akpa 1 that bottle of Hennessy fale ka anyị wee na a na-egotere 7,000 n'afịa hotel na-ele 30,000 fe nwego oge 20,000 lesikwa gị fake 1 jee jụọ ndị nwe hotel jụọ fe ka ife na dị mmanya fa na-egote adapụ otu osu ekwesị ịdị na-apụ enwe onye ma nwe hotel jụọ ya si ya mmanya ọ na-ebute na hotel ya ọ na-apụ otu osu ekwesị ịdị na-apụ ihe afọ onye nwe big hotel o bute 10 cartons of Hennessy ọ nọtọ aka bifo ọgwụ ọ na-agwọ ndazi ọ na-apụsị na people na-arọ na this hotel adịghị enwe ego inwe Hennessy as fa na-ego Hennessy no those boys na-ebu ụzọ lechaa nke fa tupu elebe nke hotel ọfa nwere ike lee nke fa 5 lee nke hotel 3 lee nke fa 5 lee nke hotel 3 ụfọdụ na-arụ ya wit ndị manager ọ bụrụ sọsọ n'elu na fa na-ele fa na-elesi gị fake and gwa na onwe gị nwere ka itu etesi ya notice onwe ka o si wee tọọ gụrụ ya asị mba ife big hotel maybe na o nwere something iri ime gị because you nwere ike imagine na such a big hotel ga na-ele fake ọ bụrụ the hotel na-ele fake all people na the hotel and then some hotel na-make sure na mmanya ọbụla bigo this big mmanya fa na-ere na ọ na-ebu something na-arụ ya dị tag na-alụ ya but there were some people na bịa hotel fa dị check odo osisi onye fa yin si ogbofe ekwu ya egbe na kọp nwe ndị ga-ekiri ya kiri ma da hotel ma data because enwe ndị ga-abụ fa butecha mmanya na hotel otu akịta fe wụrụ tag mmadụ cha na mmanya fa niile because of this na agba gị ka ifukwa ebe ọzọ a na-arụ arụrụ the person ị na-ebunye data gị ka ọ madoru gị nwere ka ọ bụrụ guy man ozu ụfọdụ were ụfọdụ mmadụ kwara nke nye manele ijuru onwe gị ajụ ka mmadụ ga-esi wee si Europe na ntaba igoro mmanya na Europe ifu mmadụ egoro gị n'isi igoro gacha ma wine buru ya na banaba enwe enyi m nwoke nọ na America na ọ nọ bụ Germany before ọ chọrọ ịnata bai ọ na-eje gote mmanya hot all these hot drinks o gote ya pack nya na abịa ọ na-ebu ya na onwe ka o soro eje okechọ na o jiri wine nke ya ka ọ na-aṅụ ahụ mgbe nnata bai with one of my friend mụ ada anwụ alcohol so amara m otu ọnọkọta amara m n'isi dị mma na nke na-adọrọ mma so o nwe na ebe anyị nọ na bar anyị nọ if I want big hotel na bar ya ka anyị nọ so one guy na-aṅụ ọ na-aṅụ Hennessy ebe a with enyi ya nwaanyị emecha mmanya my friend na-akpa nkata otu ọ sị my friend na this Hennessy nwekwa ka o si atọ my friend je test ya si ya na ife abụrụkwa Hennessy si ya nke bụ na ife abụrụ Hennessy ọ Hennessy ka edere ya ọ na hotel ka egotere na anasị m na ọ bụrụ Hennessy ya my friend sị na ife abụrụ because na o nwere ka test ya si adị m nsị na unu na-akọ eri aka enu na ama ife unu na-ekwu nke bụ na ife abụrụ Hennessy na ịgbatu Hennessy so one guy nọkwa de the guy si Spain wee nata the guy abịa sisi gbara the tin test ya mba and then one guy nọ na Nigeria ya na nke si obodo oyibo na-anwụ the tin ọ bụ na nke afọ na-aba mba nke afọ na-asị na ife Hennessy kwa Hennessy fa na-anwụ n'obodo everyday nke afọ Spain test ya wee sị ngwa ya chere o wee pụọ wee jee na moto ya wee jee weta Hennessy ọzọ bịa kpọye ya buru ụzọ gbanye nke anọ na Nigeria na-aba mba na-asị na Hennessy fa na-anwụ everyday gbanye ya na kọp si ya test go nke afọ tinye ya n'ọnụ ifu ka iru ya dị ma nke asị na nke anụ dịka na nke anụ jere ajụ n'ọnụ ọsịa test kwa nke ọzọ test ya nke ọzọ gbụpịa the other one test ya sọ nke akụkara ka nwụ Hennessy mana ọ bụ na ị mara anya mmanya yara ama
because the other one now in Nigeria just na-emeriri onwe ya enjoy Hennessy. Mano no ntụkwa. Ana m ekwu hotel dị na bai. Onye ọcha ụdị ife hotel si ya ozugbo ọrụ na kọtụ ka gịnị ya eje gbuo onwe mba ọ na bai na. Ana mana ndị bai ya na-emeka. Ebe ọ bụ na ma akwụgwo, ebe ọ na ma egote gị egote ka ndị tọpịa. Ọ na bai gị ya fụ mmadụ ogote banana. Toye banana mebikwa na emebi ọ na-ebechakọ just bepụtazi obere ga-afọ ntụgbu ine ọnụ. Kama ifuba ichefuo na that one ituwe n'ọnụ nwike na cause wara gị problem. Ifugo na banana mebi just were ya tụfuo. Ọ na-afịa ndị be anyị arụ itufu ya. Mmadụ sef nwike sicha akwa tọyecha ya for something na-acha one side oje were mma bechapụ ebe a. O chefuo na datin na the side ebe a nwike mana datin na-agbago n'ime niile nọ side a ka o si wee bata nọ side a ka ọ dị too much. Our forefathers emere ife niile. So ka ị bịa na side nke Ebuka Obi ife niile fake ife niile. Fake dichara kwa n'Europe. What about to compare by? Fake dichara n'Europe na ọ bụrụ ife niile ka ihe fake nwe ya. O nwe ụfọdụ ige fake nwe ụfọdụ ịma fake nwe. Mana na ba ha na fake everything. Because mgbe a na-ere osikapa, iso osikapa na-adị ka ụtọ. Mmadụ witness ya n'obodo. Ifuru mgbe a na-ere osikapa, mmadụ witness ya n'obodo. Because nke bụ eziokwu na osikapa niile a na-ere n'obodo ada aka a na-ebubata. So enwe ike one full container, enwe ike etinye some ma bụrụ original n'ime ya. Because onwere mgbe ndị ọcha ga-eyi ejima je ndị ọcha ga-eche full container 111111 na asị. Onye ọbụla gwa gasị onye a na asị. They can't take all of them. Ọ na-abatacharụ mana ọ bụrụ otu osu eri na bai. Ọ na-ọkwa fa mbata, ọ na-abata. Isi na ọ na-abata kedu otu ọgwụ si abata? Isi na fake product adabata na Europe chacha, kedu otu ọgwụ si abata? Ọgwụ a na-agbọ n'ime kedu otu o si abata? Ndị Europe ọ na-arụ ọgwụ. Ọgwụ na-ebita na South America. Esi ka o si abata na Germany, na-abata na Switzerland, na-abata na Finland, na-abata na Norway, na-abata ebe niile. Mana Denmark. So ọ bụla nke a ga-abata esizi ya na normal fake something na-abata nwa ya. Ọ na-abata. Ma chaja. Enwere ihe gote chaja n'obodo 2 days ọ bọọlụ. Enwere ihe gote chaja n'obodo 2 days ọ bọọlụ. Faji enwe gị na-asị you don't know why it's like that Obi. Faji enwe imegoro those people na-eme those things na-enwe. Igote normal original wine. Let's say mmadụ enwe again. Ije gotezi akọrọ ekozi ya akọ elekwa dị same amount of ile original one igotere egote. So fa na-enwe more money na. Ando unu na akọsụ ya. Abịa na ba onye pụtara ruo mansion buru escort ụra na-etu afọ odogwu kedu ego si weta ego. Imamodo na ogbugo. Some of the people who na-etu afọ na ba na fa kpatara aja ego. All from na do those things. Na-ebu easy boys a na-ele. Some of the boys people who na-etu afọ ayo onye kpatara aja ego ifekwara ụnụ ya. Hey. Offer. Jee n'ọgbọ ọgwụ ka ịfụ ka chọpụ fa n'ala. Kedu efe si ewete ego veji arụ fọdụ gị niile a na-adụ ma na-awada ma afe gị. Odozu ndị ọgbọ ọgwụ kedu efe si ewete ego veji arụ datị. Akwefuru ndị ọgbọ ọgwụ. Ndị ọgbọ ọgwụ egbuo na ndị mmadụ karịa ndị kidnapper. Ifu ndị ọgbọ ọgwụ these people egbuo na egbu ọ bụrụ joke apart. Ifuru ndị ọgbọ ọgwụ ana bakọ na mmadụ nọ n'ọgbọ ọgwụ but if side that when na these people mego ọ bụ na na-agba ya arụ njọ ọ dịrọ ka agba arụ njọ these people. Ifuru ndị ọgbọ ọgwụ ọ bụ na na-agba arụ njọ mmadụ metere n'ụwa igba arụ njọ ndị adịrọ possible. These people ekwesịrị forgive these people. Ichete mgbe ọ na-ewu onye jụ ụlọ ọgwụ agba ya ọgwụ nwụọ. Iju ụlọ ọgwụ agba ya ọgwụ nwụọ. Iju ụlọ ọgwụ agba ya ọgwụ nwụọ. Unu echere ọ ndị ọgwụ ọgwụ. Go and sleep. Ị na-ala n'ụlọ wee nọrọ ebe a. Ị na-ala n'ụlọ wee nọrọ ebe a nwa okoko. Ị na-ala n'ụlọ wee nọrọ ebe a. A man.
ikpu okpu ị na-ala ndị ọgwụ ya nọrọ ebe a amụ enigwe magbukwa agha ndị ọgwụ ọgwụ some of them emega alụ ichite mgbe ga-abụrụ mmadụ jee ụlọ ọgwụ agba ya ọgwụ nwụ onye nwa ọgwụ mekwa nka ọ ndị ọgwụ ọgwụ na mana ọ bụrụ kwafa ncha nwe ndị kwụgbara aka fọtọ na-emesikwa ife ike na-elele onwe fada mara ọgwụ nwezia ndị nke nkụkpa ana onwe ndị nke na-adị brutal fada enwede obi mmadụ ọ na-apịa fọ dekin up and down lapụchakwa ahụ nwanne lapụchakwa ahụ ife na-eme onye ka m ji wee gwa ndị masị ị na-aga n'ụzọ chọrọ igo ụmụ bọtụ wọta egozina ndị nwee name ị na-aga n'ụzọ jegoro ife dị ka eva wọta ka na-anwụ mana isi adọrọ gị nwa odozu kọmpins nwee name egozina ya n'ụzọ na-ego ndị na-enwero name ndị na-enwero name ka wee dị save karịa ndị nwee name believe me ichi igo ndị nwee name goro ya na supermarket because odoga na fana eje na company eche ebute ya but ifuru ndị anọ na-ebu ife n'ụzọ na hold up ije na-ego eva water dị na-egbu onwe gị many of them bụ na ọfịa afọ dị ebe a ka eji disi ndị ifena na-eji were agbachisiri mmiri so ị chọrọ igo n'ụzọ onye nọ na trafik chọrọ igo mmiri goro nke na-enwero name ọ ka wee dị save karịa dozu nso nwee name na-agwa gị nke bụ eziokwu fe na-agwa gị bụ research emere eme etukwuru gị na wee gbakọcha ife niile wee gwa gị ife na-emenụ udo adụrụ and the man at the worst thing n'ụwa bụ ife iti dị n'ọnụ because ọ baa gị n'ọrụ ọ na-ata dị gị na mgburi afọ ada afị anya ọ ka mụ na ị na-aga sọntị na-akụjie gị aka ma nkụjie gị ụkwụ ị na-afụ the pain ọ lekaba eme na ọ na-eleka mana nke dị gị n'ime afọ na-egbu gị iwu n'ọnụ ọ taa gị ije na kemis emisiere gị ọgwụ nwe dịkwanụ ma ọ ka na-ata gị n'aka. Be careful of what you eat. It is not evil. Be careful. Ụwa dị na corrupt. Bịa ide this boy again mbrock work. Inwe ike ide everything ọ bụla ịchọ ide kpọọ ihe ọ bụla ịchọ mana ide kwara arịfịa gbasara boy na page and mbrock work. Don't address me as a boy. Oh, come on, listen, I'm stupid. Or I'm talking rubbish, but don't address me as a boy. You know what? Because I have so many people face it through me, and their family, people that I don't know. So you may go if I was a boy. People never on my village, people not face to face. Eh, go for family family. So I can never be addressed as a boy. When they 30 years, a bottom boy. Or broke time on age in America. Because on the buy, on where why you? Open one why you George. I told major bank, not to. I'm more about a lock and general account for one account. Because that one can now throw. Just for something. If we're going to account them. And when they killed the name of the people who were legal, I just a team number. Only cover FT. If I number one added. Such a major bank and auto, I can just go all these numbers. If I know where they go, my mom very tenable. I want to here. Because they check him up on Saturday for the things this morning. I'm major bank. If I call them, I don't know who are these people. Can then I computer if I can stop. And the upward in Europe, make sure where this app on a phone. This bank app. Ne check here. Nene am born every morning equity, nene, every morning equity, nene. Mama, we get a family agreement. We came up agreement because all these people sometimes you believe that too much. Can't F if you want it a account number. And they go for the one day, I would quick for it when I was 17 euro or over 15 euro. But the last one I was them for the about 60 euro. I don't know these people because open a office. More be something will go and a blue supermarket. I get that for the supermarket, then way is. So can then they for just to if one. So because you know Europe, America, again, man, they don't buy anywhere app. Always check your account. Always check your account. Bobby for the ego now
ka o si wepụ ịgbajebe bank debe anya ọkwa nke ọla m n'ọrụ mma arapụ unu and ife ọzọ dị ka ịbịa maka ndị be anyị onye ọbụla kpọrọ gị na fon si na o si from bank ịmana mgbe nnata abanye ndị bank chọrọ izu m ori ọ bụrụ nọ ndị bank abụrụ ma ịmana some of the people na-arụ na bank na-arụkọ oge otu ya esi ebere ngọ na my WhatsApp group udo dị mma adịghị nna send arụ message na inbox ma adịghị ka nkụzi achọrọ m ịkụziri ụmụ nwoke Igbo otu esi anọta aka n'ife gbasara ya na otu esi eribie dị one brọch gbarụ brọch ọsọ pesi uru na-ata gbarụ na ya ọsọ atụ eze mara acha pure white mana ọ dị neat ọ bụrụ ka eze gị na-acha pure white nke dịka na-enwu otu a kedu iji pure white eme my question to you kedu ife iji pure white eme ajụka na jụ kedu ife iji pure white eme ife nyiri bụ eze gị dị neat ọ bụrụ ka ọ na-acha pure white ndọbara enwe ndị nwere eze white nwee ndị na-enwero white but the most important thing bụ ka eze gị dị neat ka ọ ya dị inwe stain na ya that is the most important thing enwe ndị ga-eme ya eze foto ọ na-acha pure white omindro na ọ dị neat omindro na fa atakazi atụ enwe ndị na-enwe normal white teeth eze fa na-achawagoro onwe fa white nwee ndị bụ ụdị paste fa na-eyuzu na-eme ya but all this paste nwefuru a na-ata tata dọrọ mma ọ kwesịrị tatụ isi as a man ụfọdụ ezikwu were paste wee gbu ya ka ọ but every morning paste every morning nwanne ị na-egbu onwe gị and mana the more anyị na-agbagote na age enwezi mgbe oge eru age awaghị jụọ onwe gị ajụjụ ị ga-afụ nwa agbọghọbịa dị 45 years asị anyị this girl is taking very good care of herself ọ na-eneta onwe ya anya enwere ike ya afụzi ya after some times ịfụzi ya nke abịa n'ike that in iji manage your age when mgbe oge eruzie otipịa gị onye ọbụla ma nke ọ na-eme ga-anụ m ntị ndị be anyị mma arapụ unu ka nje ebe a ka mụ na ndị bank jerụwa ka mụ ebe ndị asị akọrọ my money ka mụ ebe asị ndị asị ewe ego nna nwere enwe akaụntụ m na-atọgbọzi chakwa ụfọdụ bụ nne na akaụntụ m na-asịkiri ibe mmere ụwa mmeri nwụzikwa nne unu a na-aghọta mmeri nwụzikwa nne so mara na ọ bụrụ na ị bụ nwaanyị nke a bụ anyị ụmụ nwaanyị advice ụmụ nwaanyị onye na-ebe ada enu ka mmanụ ụlọ ka anyị nwe nye unu advice a ka m wee pụba m wee jebe nke hotel na for 15 minutes ka ọ kwụwa 10 and the boss mma abana wee jachọ m ije dị head office boss mma abana ga-abịa 10 minutes after 10 achọrọ m ịmụ ụmụ nwaanyị onye na-ebe a biko ka nye unu advice tupu m pụọ udo dị kedu ụmụ nwaanyị onye na-ebe a ka nye unu advice tupu m wee pụọ enwebe nchi ikụziri unu bụ ụmụ nwaanyị onye na-ebe ndị dị ụmụ nwaanyị 5 ide na anyị na-ebe a onye ba na-apịrị ọf ka ọ na-adị ibi enu ka nye unu ndụmọdụ ka m wee pụọ ọ bụ na ịbụ nwaanyị na-ebe a biko na-apịrị ọf ka ọ na-adị ibi enu unu ede ka nye unu ndụmọdụ ka m wee pụọ ọ bụ na ịbụ nwaanyị na-ebe a biko dee ka nye unu ndụmọdụ ka m wee pụọ unu a na-ede adị m afọ ife unu na-ede ma Facebook ma nsogbu ya n'aka chee ka nene unu na-ede ọ bụ na ịbụ nwaanyị na-ebe a dee ọ kwenye na-ede kọmentị ama m unu na-ede kọmentị Facebook adị ekwe gosi ka ọ na-ekwu okwu na agbacha m nkịtị amaghị m na disi peji na-ejewo ọ nwere na-ede kọmentị adị m afịa nwanne rapụ n'okpu a fabụ n'okpu nji akụbọ okpu nji akụbọ bụ nwanne mana ụlọ o erughị aka ya okpu ga-erughị aka ka ebe ị nọ dị mmadụ arụ mana gịnị mere ụmụ nwaanyị na-aza Chidimma ji amacha mma afụnụbeghị nwaanyị na-aza Chidimma na-amarọ mma nwaanyị ka mgbe a mụrụ va ka eji enye fada name chegbe bido kịta chegbe datị name Chidimma
ụmụ nwaanyị niile na-amazachi dị mma n'ụwa ahụ machara mma. Ụmụ nwaanyị niile na-acha dị mma ya ntị ka ngwa unu. Ọ bụrụ ịbụ nwaanyị na eke anụ ọna dị akwa ifuru ụmụ nwoke odozi boyfriend ga-abụrụ unu n'ahị fejide unu na-eme unu anyhow, edebe unu side nke eme unu, edebe unu side nke eme unu ekwezina. Some of those men mecha unu if unu nụta di, you can never be happy again in life. Unu ekwezina ka a man na-abụrụ your husband na-expose you to so many things. Famecha gị those things baa gị isi. Gụnwe inu di n'udo na di ga-afịa gị arụ. Be careful as a woman. Nwoke ọbụla na chọrọ nnọọ ka unu mee normal something, mana ọ bụrụ nke ka ọ bịa tụgharịba gị nke na-awere ka na-emegasị, unu ekwezina. And unu na-ayị nwoke be careful ụdị nwoke ị na-ayị. Nwoke ọbụla ịfụ na onwe ka o si wee dịrị, onwe ka o si gbara ya ọsọ, udo dị nwanne. So many of those men unu na-ayị na-destroy unu mana unu ada ama. Then ịnụzi ya di gị ataba afụfụ ife another man kwere gị n'alụ. And mgbe dị tin na-eji aba gị n'isi ịda ama ọ nwayọ. And mara na eme anụ na-ayị egere ọ na-achọrọ ịnụ and obu n'obi na ọ chọrọ na ọ na-eme boyfriend and girlfriend na-adị brutal to the girl. Ọ marugo na ọnya na ọma anụ ọnya na boyfriend and girlfriend ka na-eme. Otu mmadụ si anya moto mmadụ, otu mmadụ si anya moto nke ya bụrụ ofu. Ibunye mmadụ moto kịta si ya onye ji mmadụ akịta na gị moto si ka ọ bụrụ aja ozi, enwere obere potu ọra ọ ga-afụ ọmọgbọ ịnya na-eje ebe ọ na-eje. Mana ọ bụ na moto nke nyama ka o esi wee gbachacha breki ji nwe lebaga na potu oru aka mbe wee lepụta. Mana ọ bụ na ogoto mmadụ oruru ara kpakọta gbọm na-eje ebe ọ na-eje. Ọkụ ụwa si wee dị. So you people should be very, very careful. Very, very careful. Some men ruo n'ebe nwunye fa nọ, fa na-edere nwunye fa edere ụmụ ma na onye abụdị ya wife, fa chọrọ ịnya kachi ya. Mana ọ bụrụ girlfriend fa na-ejide onye a dori ya onye a, ọ gbasara ọrụ fa. Otu iyi nọkịta ibunye mmadụ moto gị, otu onye a ga-esi handụrụ moto gị abụrụ esi wee handụrụ nke ya. Believe me, potu oro ga-eji moto gị wee nwanye, onwe ike iji moto enweela potu oro. Otu aka ọ dị n'ife niile. Adam ka eme ka Canada dị emere ka karịa ka mma ka Canada si wee dị. Nwaanyị ọma anya ọya adịrị mma, so uche onye ọbụla karịa. Ndị be anyị mara pụrụ asị atụọrọ ọmara atụọrọ ofe ka ofe nye isi n'ọbịa. Uche onye ọbụla dị ya ma ụdị ife ị na-eri ị na ọba anyị ma ụdị ebe ị na-eje. Ndị ajọ mmadụ karịrị ma ụdị ebe ị na-eje, ma ụdị ife ị na-ekwu, ma ụdị enyi inwe enyi ọbụla ị na-asuspect na ịnwe ife ọ na-eme ịlapịa. Some people nọ na nga tata ọ bụrụ na ọnwa ifefa committee onye natago udo dị nwaanyị ọma. Some people nọ na nga tata ọ bụrụ na ọnwa ifefa committee all their friend, your friend na-ekono ka ị marọ iji ebi aja nọrọ ndị ka atụ ada ngwongwo na-abịa. And some people na-adị wicked kama ọ ya sị na aka ga-adịrị omechi ọnụ. A na-ekwu ọsị na ịma maka ya kama ọ ga-asị na ịma akwa maka ife ahụ ya ọgbachi nkịtị enyi etipịa. So onye ọbụla ị na-enyo wee ya enyo nwanne gbara onye ọzọ. Onye ọbụla ọ na-adị gị ka ịghọtachara ọnya nwanne nọkwa far from that person. Ụfọdụ na-eso mmadụ agagharị enweghị ike onye anụ n'otu nzuzo na gụwa anụrụ a na-afọ gị na ya mgbe ọbụla enweghị echekwa ọnụ ịnụ enwe ka nsogbu si wee daa ọ narụ gị narị ya ejide ga-eme ka ọgụ uche gị ga-adị ya. Ịchọkwa na ịnyere mmadụ aka mara ụdị onye ị na-enyere aka ichi ibinye ego mara ụdị ego onye ị na-ebinye. Enwe ndị nwụta maka na fa binyere mmadụ ego onye ya gwọrọ akwụfụ ya gbuo fa. So anything ọbụla ị na-eme n'ụwa na be careful. Ụwa this world anyị nọ kịta adị ọzọkwa ka ọ dị before. Ndị mmadụ nwere ajọ obi nke ikpeazụ. Yesterday ka one of my friend na-agwa m na o binyere mmadụ ego n'obodo a. O mego 3 months onye akwụbere ya the money. Everyday story. And the person nwere the money ekwe. Just ka ọ na-afịọ. People nwere ajọ obi. And they da ajọ obi n'iru. Ụfọdụ na-adị very calm and humble. Ụfọdụ na-ekwu okwu fe wọrọ nwa very gentle nwanne nweta obi ndị agwụrụ agwụ.
ndị be anyị asụrụ ga-adara anyị niile na mma agbuo n'aka nna ya ga-egbute agbuo n'aka ebe anyị ga-egbute anụ chọrọ ya zụtakọ n'ọkpa anụ aka ya ata ka emesịa